Eze nwa ka ibe na-ekele go. Ee. Ọ kwatebe anyị ọwa a na-achụ esi. Ọsọ nwatakịrị ọkụ anyị nọ. Nwaanyị ọma ewukọta gị ka kọrọ n'ụwa a. Nnọọ. Nnọọ, anyị na-ekele. Nwanne m nwaanyị ewula be gị. Eze nwaanyị ka ibe na-ekele gị. Nnọọ. Anyị na-adị mma ka anyị na-agba gị ebe a. Anyị anọrọ ọdụ. Akatanko Okwuma Arụsị Idozuka ise na-awa aha ya. Ọ ga-abụ ihe ọ ihe ha dere n'aha n'azụ ha. Ee, nkwado ya. Nkwado ya. Ee, ochie. Awa o. Ee. Otu na katamkpọ, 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 otu na katamkpọ.